Gịnị mere n'Igbo ekechiri eze? Igbo na-atarakwane na anyị enwere ụba. Igbo na-atarakwane na anyị enwere ụba. Ihe odezuru ọkwa na-aya ka Igbo niile. Mmanwụ na-agụ arọ na n'Igbo. Ife ndị wee bịa n'Igbo enwere eze ma kolikoli. Mgbe jụva kedu ife butere ya? Gịnị mere n'Igbo ekechiri eze? Ndị Igbo unu na-anataba yoyo dezulu gwani mmezo nemone dị n'ala Igbo ya na-enye nsọpụrụ. Eze na-echizi n'ala Igbo banchabuso ekpomotu ka a na-ebozi. Wee jụọ n'ajụjụ ọ na-abụzi otu nzuzo ka a na-emezi n'eze? Gịnị mere n'Igbo ekechiri eze? Dadulege mụ nwa sugbo ọma mbala. Gịnị mere n'Igbo ekechiri eze ma kolikoli? N'odezulu ọkwa Emeke Morgan nwe ọgwụ eji ọbọ. O bupụtara okpu eze bute moto wee dese si onye ọbụla pụtara n'ama. Ọ bụrụ maka gịnị? Gịnị mere n'Igbo ekechiri eze? Ife Morgan ji wee chọọ echi eze egwu ebili maka na obodo na-enwere eze onwe ike na-emelụgharị. Morgan wee wepụta okpu eze bupụta ụgbọala wee dese ụgbọala ndị oyibo ọgbọdaba yala yala onye ọbụla na-abazi mba. Wee jụọ gịnị mere n'Igbo ka enwere eze ma kolikoli? Ọ bụ na eze na-asọ ndị Igbo nsọ? Yoyo dezulu mmanwụ na-ebe ọkwa na-aya ka nọ n'ilo. Ilute Lagos onye Igbo jee na mmiri atụọla inye aka obulego wee bunye ndị Lagos, bulego wee bunye ndị Yoruba. Emesizi awuchie nya awuchie wee rụsịa ụlọ mesie investment. Wee jụọ ọ bụ na ọsọ chụwa mmadụ na mba kedu ebe ọ ga-agba n'aka? Iwe na-ewe m kedu ife butere ya? Mmadụ nwere 3 dekade na ndị Yoruba ịbatabe nne ya
ọ bụrụ na ajọ ọtọ dị ebe ahụ kedu ibe na-eme Igbo ka m jụọ ndị Igbo onye na-ataba ihe anyị nwere ụba onye ọchịcha na-ewere igwe ma kolikoli onye ọchịchị ọ na-ewere iwe ma kolikoli ndị Igbo onye na-ataba unu ekpozi n'otu Igbo wee nwee eze ihe okoko gịnị mere n'Igbo aka etiri eze ọ bụ obi ibe nwe onye Igbo bụ nwanne ya ọ chọba ezi elu ọ ga-esi mebili ya ibe wee jụọ kedu ibe na-eme ndị Igbo eme gịnị mere n'Igbo aka etiri eze ma kolikoli gịnị mere n'Igbo aka etiri eze ma kolikoli iyo dezulu kanjebe nani ọba kanjezu tete kuo dike mụ maji ugo nni ya afọ onye ọgwụ ọbala tuleze dibịa dike nani ọba akwa gidigba gidigidi bụ ụkwụ eze akwa obele nwa chileze na nwa chikwu dozie nwa mgbe ọbala tule si welikwe nwayọ nwayọ si jilikwe nwayọ ibela na ka webuji anwụnyi ya lachikwu dozie dị ya na ọ bụ aje ka na-akpọkwa n'ike obele nwa nwere ego nwa obi ọcha eji elikwunye bụ ego akwa onye ọgwụ ya oke nwa nwachi na-emeli ihe ka eji amala akwa naanị ọba akwa zo n'otogwu eze oke nwa ka nke n'ezigbo ọgwụ ya onye oji iwe dị ebube ọba ino bi akwatiwala gị naanị ọba ino ọ ga-adịla gị mma akwasi mụ kene gị apa mmụọzọ okoye n'ọka akwatiwala gị n'ọba si mụ kene gị apa mma n'ọka mmụọ na-eli egwu apa mma osisi na-amị egwu dịka mụ na-akpọ gịnị mere n'Igbo eke jiri eze ma kolikoli ndị achịkwa atọ n'ilo ka mụ na-ekwu achịkwuje kemeka zụrụ azụ na eka nara ana gbawa maịkị oti achịkwa atọ n'ilo gịnị mere n'Igbo eke chiri eze akụwa bata eze nwanyị ya yili mo ka nnaba salasi nwanyị ọma orimila na-akụrụ ọnụ akụwa bata n'ọgwa na-aje ka nọ n'ilo ya gbedeli ije analụgo ụlọ ya ka mụ na-ekwu